Hey, Achimo. Achapupula. Sayo. Wala mo. Lele. Wala mo. Amme. Hey. Adanna wanna mawo. Wanna mawo. Atabole mo ngam na proshiso. Kamu kutu me berapa? Na no kwano manu e. Kamu kutu me berapa nya kata bedem kus. Ani kala mo no chigrelem fufroro. Hey. Nani. Ani lemote. Mo bom soru lote. O tam mo. Inyorola. Kamu e berapa? Jego dum nyo. Sanya wadla me aswa dum nyanya ni tangwa moke. Ya be wadum tibe. Ogwa mu ngangara. Ogbako mma nwanyị anyị. Ga gbaklalo. Ya na-eme m luwe. Ya na-eme m n'ahụ. Ada na luwe. So wono. Owo nwa Thomas nwa obi loro nu. Nwa ya ke nwoke ke na mere osho blosho. So nwa ke nwoke. Ke nwoke sheshilo nwa Thomas nwa obi. Ke nwoke. Ke nwoke. O tukwa ka opra. Ke nwoke ka abo. Etelebat ndanga. O bigere anyị rice, o bigere ụmụ nwaanyị rice. Ya na tomato. O ha anyị na-eke ga anyị kerechala nọrọ kwa akparịka ụka. A na-eme m lowe. Otu ụkwụ m ke na-adọm si ha lowe. Ama m si no dị m ọfọ ntị ya nwụrụ ya. Oh. Nwata m ọsọ nwobi. Ke nwoke. Ke nwoke kpọmkwem. Ka abụọ. Ke nwoke ka abụọ, ụdụ ka ọpara. Bigoro na rice. Ya na tomato o bigoro ụmụ nwaanyị rice anyị ke. Ke nwoke. Ke nwoke. Utikile nwoke. Awona mo. Como be woroga. Kule gi ko yare ka shi ma puta le kule. Ai. Ko ne se memo. Yo to ne se memo. O ne mem ki me. E ka to memo ma. Kule. Pedro. Izana. Kenya polire. Ya ba ku ya ko beta. Ai ne ta ko ba. Ko no to shi. Wani ya lim chesi me ina exalt him no. O we se ta ye kupu. Mi tanga mada. Ba nga na terire. Ida ngamada. Aka ma baburu ko sa genya ahụ na nwuru ọza. Ihe nọ nga for better for worse ihe ọla chim n'ime pụta ka idie ya. Eno shi na ndebe. Mo nwari wure shika ka mgbe ụwa. Ndụ mmụọ fọrọ kwa aga. Igbo ele gbagbukwa ele m go. Enu kwuru sa ahụ ma agba ọsọ gbapadokwe. Hey! Oputaulo, adanna bato wala mela. Hey. Nasuke bola ni mebo. Koko plamot. Ataglam kokomba, wala la carrot, tage ano ti ekopu. Valve me relo fuforo. Kama bla no di mahakam na Latin na nyem na bom na. Mr. Pius. Nos. Hey. Kedu kwa nge na-eme gị? Otu ji kpọọ m n'ekwentị, ụjọ bekwara m. Nos ụjọ ke na atam ka ke no ụjọ tere m tọngụ maka Chukwu banye n'enugula ahụ onye nwụrụ anwụ. Nos ihe ndị bụ isi m tawa. Mkpụrụ osisi niile bụ ide kọchiri isi m tawa. Kamgbe esi gbara bịa ige m ya. M gakwa n'ahịa azụcha otu m esiri dee. Iji bedumiri na anụ mkpụrụ osisi ahụ ka m mụje m na-ata ya makwa
nlapụrụ n'abalị chi ehu ee ikepụ m ya akwụpụrụ nna anyị m na-akpọ m na anyị kamgbe abụ ebi na latrin ote ka ọnụ ọchị m na-emewa na-akwụpụ mgbapụ mgbahụlalụ enwebeghị ihe m na-eribeghị asị ka eji gwuo ya ha sị na egwu kwele n'ọnwụ nyechi ihe ka m na-anyịsi etu m na gị na-ekwu ihe ngụgwọ ọ tachirịla m ahụ niile ejichara m ebe niile na ukwu niile na abịala m ike ọkwanị gịnị ebughọrị ka ikpughele ya ihe obi m na-akụ kpomkpomkpomkpom chọọ ntakịrị m nyefu mkpụrụ obi na-asị ego a na-ada kapụ ya nwoke isi mgbe enye m ya otem nọ na latin ntụ ya dịka shoshi n'isi m ote nwụọ ihe ị nidiri bụ ọwụ maternity masaji ịmasaji everywhere n'ike gị n'afọ gị ebe ọbụla yes ọ nidiri bụ ya ja dora ọsọ maka makpụrụ ka ọnwụ nwana mo nkawa m ekwedịrị awụzi ọkụla gwọkwamala ihe bịarala m oo Mayo! Bandeza, come here, not so. Come on, walking now. Hey! Oh, for me, for one walking now. From nurse for me, nurse, dear me, nurse, me, yes, sir. Nurse, could hey, I got all like you for. Why, yes, baby. Oh, yeah, for. Eliho yirigo. Iseliho yirim. Poka da hap nwa ebre mere ga ebre kokko foga nwa kani me ganga ni me moptra mo gi no ngezus. Nne bia fa wa me hin foga. Maka Chineke gi gwapo ukwu. Gi gwapo ukwu ngwapo ntongo. Nwekwu ihwe. Nwekwu ihwe. Chekwa gi chocho onye nurse. Ị ga-akpọ gi chocho onye nurse ị ga-akpọ. Ihodo darati. Darati nwuna anyị nwaanyị kwọ. Ya bịa nurse ọgụ. Lekwara onye anya n'ọchị. Onye akpa ga aka. Excuse me, woman. Please don't insult me. I'm only helping your sick husband. You better be a penance. You can see a dear son already passed the sonata. Yet, Nana Chaz already passed the after for one in Yegaka. And when you make one, Yegaka. Oh, Mr. Piles, you can put she can want those things now. She can keep him no la. I got the area. Next tomorrow. Oh. Hey. No problem. Eleven nego. What's a catara chasra? Because wa no ja. King ma ha go. Ashem kem na megote. E was gi hene go ni ment. By na nugla ma woman. Nani mo na no titi. Nti nam tiwe. Mshiri ha na shim bakute gi. Mbuni mula. Otiti ko owo otiti afọ ọsịsa.
Mama agwa gị chọkọ mgbe otiti chenji. Gia, mma so nwa. Nwa ihe bara uru nọ n'etiti ahụ. Otiti! Gị mama aka gị nọ gị were ọmọ gị ba home. Debere nwaanyị ukwu samba. Efere dabara ya ka esi tụkwasị gị aka tire. Gị nọ gaghị ebe ka nwa otutu gị atọ dị ụtọ na ntị. Ọrụ dị ụtọ na ntị. Ka asị nwere ihe na ndụ gị maka Chineke nwechi ike ikwesịrị udo ị na-aga gị were akwa kpuchi onwe nwedo ị ga-ahụ gị maka agbọ ndị niile gị na ha bịara di nke amụcha na ụmụ nwoke ụmụ ha ndị nwoke agbawaracha akpa kamgbe ị gbara bịa di nke gị were otu nwa nwaanyị hụtara m kamgbe esi ahịa ebe niile akpọchie ndị mmụọ ya fọgụ fọgbuo gị o wetara ebe na ndụ m wepụ gị tinye ka wepụ gị gị na leshin gị gwa m onye ara ịla ala nụ m na-ata mkpịrị agbụ ihe ala ala ụmụdịrị ga-echọta ekele ego ka otu akpụ nkụ nwayọ ele ebe igbe akpụ nkwụ agadi nwayọ sogbu na megide aghọta ị mana ihe ọnwụkwa egbule m kamgbe abụla anọ okoro kere egbu nkwụnụ gbule m nkwụnụ kamgbe abụla anọ mkpụ ụmụ m niile sa ga-butere mkpụ ọke mbụ ya sa gị aga mkpụ ọke abụọ ya sọkwa mgbuzi ọkpa ọke mbụ mkpụ ọke atọ ya sọkwa mkpụrụ ọke mbụ kpọ ọke abụọ na enwere ibe ịga n'ụlọ m na ụmụazị na gasara nga ahụ ebe aṅụ sịga aṅụ sọ mmanya m lekọta n'anya si maka bụrụ na nkwụ m okoro bịara bịa nna m ego nkwụnụ na ụkwụtụnụ n'isi ụkwụtụnụ ka ọ bịara bịa nna m ego m sị ka ba ga bụrụ nkwụ m ga-agụ m eme na agha m sị ka m ga bụrụ nkwụ m ụmụazị ugbu a ọ ga-arị mma ịnụkwa ngwanụ emechaa bịa hụ na mitin ngwa ga na emechaa bịa hụ jiri nwayọọ diwe ya ọwa ije ụwa atụ ọkụkọ nọbụ onye ụbịam na-ata nshi ewu tara nshi ewu na-emecha ọ ga-adị mma ei nụkwa uwe ezu oke mmanụ mụrụ nwoke mụcha nwa kpọọ ya uwe ezu oke ya bụ ụwa na-anaghị ezu oke ndị mụrụ nwa bega akwa ndị na-amụbeghị nwa bega ebege ndị mụrụ nwoke tige mkpu ndị na-amụtabeghị nwa nwoke ha na-ebe ile ihe mere ụwa metụ ụwa mma ngwa lele nwoke n'ezi nwoke ya mụrụ ụmụ nwoke m ji ebe niile lele na ọ bụrụla aka nwa kama m ga-amụ ụdị nga m bụrụla aka nwa ọhịa akara m mma kama m ga-amụcha nwa m ji nwa m ozi ọgụdekwa agara m ya lele ihe ọwụ ndụ ka ọrịa ihe ka o bugide nkwọ ndị nkwa akụgbuo ya ala n'izu ọrait mụ na-edibe ya ọ bụ ije uwe wee zuo oke nwanne m nwa yeah. About the background. Yeah, I just came back here to see my people. Nah, I don't live this here. Ochako mata. Ikiuta. Yes, I will do. You always. I just came to see my family, you understand? Yes, babe, it's just one man that just got mad. Hey! Yeah. Nigeria is very funny. Very funny. I can't go simple to you. Big body can be not simple to you. Can you see? Nah. Hey! Chukwemeka! Obinna.
I'm sorry. Obinna. Let me call you back later, okay? Bia, I'm telling you, Bia. Hey, come on, can you hold it, He's thinking, what I can't use like that. Okay, hold it, Cabros again. Don't be neck, I'm not putting you here. Na car as in can she can't boost it. A big boy, they come like one a boy, they come on, no, come put you in, you see. You're putting on bowl. Never she will. Oh, that was again, where's the fear? Somebody like me, Moa. Obilo, mama. Ega monanya. Ime go my am na ofu. I'm new to gi. But forget haka GP ta come on shinga. Hey! Ewa kama mi grishi. Obinna kila chukwa meka. Onno kata na memo di here. Nwa na ga menu brasa. O ga menu buni ni asato. O ga menu ogu gbe. Iyo na mrem. O mo na ga mo ne. Nso ba no. Ala gbe ga mo ni ho na chawa da here. Anye no nso. Abai. Apa ma ka wo atro mre pe ma ka wo. Obinna mi ebe ọrụ ọkwa ịhụrụ ahụla m sị gị abụọ na ngị ọnụ abụgụla ngị ọnụ kwa ịhụrụ nwa Obinna ihe niile gịla nwune nwoke Chukwu emekara eme m n'ezinụlọ ụmụ ọrụ ga-eme ọnụ ugboro 7 gịsọ asakachakwa Chukwu ụtọ ihu iwere fon na-apị pịrị ịpịa apịa nwe aṅụ ishe sị m kpawa ahụ ihe ị ga-emenwuru m galele ụmụazị niile nọ n'ala ekwe niile kọla ga-agacha nna ha oji menwụrụ m ji enwe ochi ga-aṅa eji nwa m tara ahụ mmụọ nsogbu anọrọ m na-aṅasị onye mụtara nwoke mụtara nwa ha Chineke nna nyere m awụ otu mkpụrụ nwaanyị asị enwere m ofu mkpụrụ nwaanyị ọ ga-enyere m aka m gawara ha esoro m gawa ntụtụ ọkwụ na egburu m ya m tụtara ya enye m aka atụtọ nkwụ ụlọ ga-enye na-apị fon pịwa ị ga-apịgide apị ihe ọkpọrọ nkapị ndị mbụ pịrị pịọ ga-apị ya n'isi gị ọkwanụ ị ga-anwụ ị ga-ata ahụhụ kpam ọ nọkwa ya nwanyị ọma nwa m ele otu ime nwanyị ọma ọ nọ n'ọrụ edekwa na Pius nwere m nwoke nọkwa ya ọnọdụ ọ pụrụ apụ a sị m ajụ na ele mgbe o gbutewere nkwụ oke ma ọ na-akpashi ọwụdụ Pius gburu ada nwaanyị na ndị enyi ya ha butere nkwụ ebe onye ada nwaanyị na ụmụaka ibe ọwụ ada nwaanyị ike ka o nwere ada ọzọ m na-amawada ada kịrịkịrị yaw amamọgbọ nkwụ chara he m nọrọ ugbi hụtọrọ m ya ebe ọ na-agbalị eziokwu anyway nwoke tụkwa nwoke ọnwụ na Pius lọta si na m chọrọ ịbịa ya gba mbọ hụ ma ya nwee ozi dị mkpa m ga-eji eme ọba isi n'ike Ada
lekwala anya ka mgbe n'ụwa ekwekwala ka mmadụ ọbụla Chineke kere eke mee gị ka ị na-ahụta onwe gị ka izughị ezu. Nwa ọwụ nwoke ọwụ nwaanyị otu ihe ahụ ka onwe nke ka ibie. Chete na ọgwụ ọka ahụ enyere unu mbọsị ahụ ma jụrụ gị who is the president of Liberia ka anyị na-agụ gị egwu ichetere ya kedu ahịa? Salif Helen Johnson. Salif Helen Johnson ọ nwoke ka ọ nwaanyị? Akwa nwaanyị. O nwere onye nke ọzọ si like na-akpụ nwaanyị na-akpụcha lokọt nwere isi awọ chetere eze kwesịrị ha achọ ụmụ nwaanyị a na-anụ aha ha nọ n'ụwa niile. Ha buru ibu ụmụ nwaanyị na-egwu egwu ụwa na-anụ lekwe nke ọzọ ahụ nke a na-agụ egwu ka anyị gaa na baby shop na sis akụrụgo onye nke onwenu ncheta gị niile achọ ụmụ nwaanyị na-ewu egwu makwa oge na-adịghị anya mgbe ị ga-eto ụwa niile ga-anụ olu gị gaa na-ewu ewu akwa ịchọrọ iwe ọ na ịchọrọ iwe ewu gachara m ọchị lee mọmị anya chọt ada kịrịkịrị m mma nwaanyị na-abịa n'azụ mma nwaanyị na-abịa n'azụ ọwasị ọwụ na o si ebe ọ na-eṅude m eṅude onye m jisi gị na adị m brave onye bịa ga-emu bịa ga-emu a ga-emesa na ngwa anụ m aga Pius, obi adịghị m mma. Asa enwe otu ị ga-esi were anya hụ na obi ị ga-ahụ na ọ gbara isiele. Gịnị mekwa? Ejigide m ọdị ekụwa dị m. Ele ihe mere m. Ele ke Pius. Onye ha ka ngene achọrọ iburu onwe uru. Onye ha ka ngene ga-ewepụ gị ụkwụ ga-azọ ga nwere ihe na-eme nge bụ oshi. Ụkwụcha ole ihe ọla gịla nwunye ngene na otu mkpụrụ nwa a na-egwu egwu. Pius, nwa nwoke soro ogwu egwu na eluigwe ga-ejegide ala mgbere ọ ga-ezo. Agwụla gị otu m ga-esi gwa gị ya. Achọrọ m ka agba gị shie onye m ji na-agwa gị ihe. Oge eruola mgbe ị ga-ebili were ehihie chọwa ego ojii tupu chi ejie. Adịkwa ama ewurukwa tata ịwa ndịkwa ụmụazị atọ enwe ka esiri mkpọnwụ oku na aga pụọ ahụ dị Pius anwa na-eshiene. Agara m agwa gị ọzọ otu m siri gwa gị na ihu ụkwụ m ga-abịa gwa gị ihe gị mara sị nne m gwara nwa m igbiri. Agara m agwa gị gị sị ka ochie ya eshie mana ekwuchana m gị mara asị na ịsọ n'ikwe ị ga-aṅụ asị sụọ ya n'ala nọnsensị. udo dị. O nwere nwa ada anyị nwanne mpa m ahụ m gwara ka alụ na ụmụaka. Asị nwa ya nwoke ragburu n'ime mmiri otu mkpụrụ nwa nwoke ụmụ ọsọ mere n'abalị ụnyaahụ kasị ụmụ mana hapụgodo nke ahụ ka mgba aka ka ime ha na m aga zuo ike. Mkpụrụ obi ọ ziri ike na ndokwa
Nna. Elegala m anya gị n'ime ụlọ. Ị naghị ekpute. M sị m abịa mara n'ihe ji gele ihe iche gị. Ọgwa mmadụ ka m na-ajụ ajụjụ. Onye ọda gara na mmiri ọwa agọpụtabe ya. Onye ọrụ ihe ọda ka ọ na-agadaga na mmiri. Ele ihe ọdụ. Ike kwụkwọ nwere mmiri tọgbụrụ gị iko n'ime ụlọ. Gịta m elu gịta m ala onye adaga na mmiri ọ na-egadaga na mmiri ka ọ na-agadaga na mmiri. Mgbasị ngapụ. Si na akụkụ pụọ ọsịsọ. Si na akụle. Eleghị na-ewu gị. Ndị nnogo daga na mmiri ụmụ agbara gburugburu daga na mmiri. Agịrị kwe mmadụ nwere mmiri tọgbụ iko. Ele ihe ọdụ. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.